before mmọnwụ wee sochie ya ewezie mmọnwụ tinye na-eme ya mmemme ọ na-adị ụtọ na-emekwana ya ọ na-adaba a na-eme ya mana mgbe e bidoro ya ejighị mmọnwụ bido ya ihe ọzọ anyị chọpụtaziri na ụmụaka ọgbara ọhụrụ ugbu a ụmụ youth dịka bekee si akpọ ha na-ejizi ma mma ma egbe ma bọtụl wee na-eme ya wụ Ikeji sị ka anyị mara otu a ka esi wee hiwe ya mgbe ndị bidoro ya bidoro. Ọ bụghị otu esi hiwe ya mgbe ndị bidoro ya bidoro. Ikeji bụ ihe emere maka obiọma na ihe eji eme ụṅara mana ugbu a ụmụazị ọgbara ọhụrụ merisiri ya emerisi wee were mma na egbe na daga na acid na-apụta ka dameji ndụ mmadụ ibe ha ma ọ mebie ndụ mmadụ ibe ha. Anyị na-ayọ ndị asam ndị na-ahụ maka Ikeji ka ha gbata ọsọ enyemaka n'ọnọdụ ịgwa ụmụazị na udene na ha eri maka agba ụmụazị nkịtị ha ya egbu udene rie gbamụrụ anụ. Ndụmọdụ ị na-ahapụkwa anụ ndị ga-ele ihe onyonyo a na ndị nke na-enwe opportunity ibi Ikeji a ka ihe ị nwere ike ịgwa ha n'ihi na ụfọdụ na-eche na Ikeji a na ọgwụ akarị nke a dịkwa so many negative things ndị mba na-ekwu maka ya. Ndụmọdụ m na-enye ndị niile ya bịa bụ n'obi ibi Ikeji mana eneghị anya egwu na-atụ ha ana m eme ka ha ghọta na ihe a na-ebe agụ ọ bụghị ihe agụ na-emecha na Ikeji bụ ihe aṅụrị ịpụọ n'ọgbọ ị nọrọ ibe ya nọ na-enene mmọnwụ anyị ejizikwana ihe ọgwụ eme Ikeji omekwana ọgwụ ejizi eme ya onwekwana onye ọ na-abụ ojechi Ikeji ọ n'ọnwụọ o meghị unless ma onye ezinụlọ ya adịghị mma na-edebe wede n'ime ụlọ. Some people nwere ike jiri opportunity ahụ bịa mee ya one thing or the other ebozie nọ Ikeji ma ọ bụrụ ma ihe aṅụrị bụ ihe a na-eme na Ikeji anyị na-ayọ ndị fili na ha ya abịa ha bịa ka ahụ na ihe ahụ a na-ebu anyị na anyị anaghị eme ya maka na ụfọdụ na-eneje anya perikom nke a nke ọzọ ọyị ụṅara gakịrị perikom na-eme anyị enweghị dibịa anyị na-eji agwọta na ndị ahụ na-agwọta a na-azikwa na-eji agwọ ọhịa aṅụrị onye ọbụla nọta ka o soro anyị na-emere ike. Ngwa maazị anyị na-asị gị ka Chukwu gbaa gị ume n'ihe i kwuru dị mma ọ ndụmọdụ ka ị nyere ka ụmụ okorobịa wepụ mma na egbe na ọwụghị ya wụ ihe eji wee hiwe Ikeji wụ ihe egwuregwu na egwuregwu ka ọ wụ ndị a na-anụso ọgụ ewepụ ọgụ otu a ka ọ dị. Thank you sir. Thank you. Good afternoon sir. Thank you. Maazị anyị chọrọ ka anyị mata aha gị sir. Afọ mbe ma Ezimako. Biko anyị sị ka anyị mata ihe a na-etu gị aha otutu gị. Abụ m Ọkanume, Chief Ọkanume. Chief Ọkanume. Otu a ka ọ dị maazị. Dịka mmemme a na-akpọ Ikeji ka ihe ị nwere ike ịgwa anyị gbasara Ikeji dịka ị bịara witness ya n'ụbọchị taa. Ịma ndị be ya dị eme ụdị ya mụ bịa fụna ndị ọgọ m na-eme mụ sị ka bịa nleta ya. I thank God na aka nwere culture na Nigeria. Bịa bụrụzi nke dị nso na be anyị. Anyị sị ka anyị mara obodo gị. Obodo m bụ Ihite Ụbọma n'Imo ka ọ abịa. N'Imo. Imo steeti. Ọ ka wee otu ihe ahụ. So anyị sị ka anyị mara ka obi dị gị na Ikeji a. That is also come because nwere ihe na-atọ ka culture. Mgbe ị ga-afụta afọ ma ndị si ebe niile ha na-ezukọ ofu ebe maka ofu ihe bụ culture. Ekele dịrị Chukwu n'aka na-eme. Ịwọnanụ eye witness dịka ndị mmadụ si ekwu na ọgwụ ka nkụ nke a emekwe nke ọzọ mee at least ị na ọgụ hụ otu o si wee mee nwee ike ịgwatụ ndị na-ele onye si na ọgwụ ka eji eme ihe a na-eme ebe a afọkwa m ọgwụ ihe fụrụ culture at its nature. Yes, omenala. Ihe gbasara omenala. Dụwara gbogbo. Yes, chai maazị. Afọkwa m nke asị na nke a na-eme megide mmadụ. Otu a ka ọ dị maazị. Ngwa na asị ka anyị kelee gị. Chukwu gọzie gị. Ndewo.